nsọ iji gbapụta ụwa. O Jesu abụghị n'obe maka anyị. Mere anyị ebere. Jesu ebekolu n'obe ọ gbasalụnụ aka ka o wee na-alụ unu welu n'anya n'ebe Jesu ebekolu n'obe ọ gbasalụnụ aka Jesus who gave himself for you upon the cross he died. Open to you his sacred heart. Oh, to the heart draw near. Welunaya lebe Jesu ebokolu n'obe ọ gbasalụnụ aka